Daalụ ndị Igbo ibe m. Anyị bụ ndị a na-akpọ Center for Research in Igbo History and Culture. Anyị na-agali na-ajụ ajụjụ na-achọpụta ihe zoro ezo maka ndị Igbo, dịka ibe ndị Igbo si na omenala ndị Igbo. Taa anyị bịara na nke be Nwaduru nna anyị ka ọ kọwara anyị ka o si matabe banyere ndị Igbo n'ebe ha si na omenala ha. Ka anyị ga-enu ntị ka anụ ife ọ ga-akọrọ anyị. Ị na-adaalụ? Daalụ. Biko ị nwere ike ịkọwara anyị onye ịbụ obele? Mwa bụ onye Epeke Udenze. Ovu onye Epeke Udenze. Ovu onye Epeke. Eche m na afa gị bụ Ovebe. Ovu onye Epeke bụ Ovebe, na ovu ebe nke ovu ebe ovu onye Epeke oge ndị mmadụ akpọ ahụ ọnwụ na-akpọ nwoke na Okay, ovu onye Epeke ahụ ka egbubili egbubi wa na-akpụ ya Ovebe. Na afa gị bụ ovu onye Epeke ibe ya akwụsị ya no adị n'igbe dị n'ikpo ụmụnne ka onye si anyị, maka na onye si anyị bụ sa eze si anyị ovu onye Epeke. Afa gị amaka hwan ọ bụ na ọ yekwa anyị ghọta ọ bụ na ọ yekwa anyị ghọta dịka mmadụ na ovu onye Epeke ma ọ ka mma ma anyị na-ebi n'udo. Mgbe akọwa dị okele anyị kedu onye ebe ịbụ? Ị nwere ike ịkọwara anyị maka nna gị maka nne gị? Onwe ebe chetara banyere ibe nwere ike ịkọwara anyị? Nna m bụ Udenze. Onye m na m bụ mmadụ si wee ma timesiri m. Nna m Udenze mmadụ si wee m. Ejuka m mmadụ si wee m. N'ime ogume mwere. Ị chetara ịbụ ibe dị ka mgbe a mụrụ ha maọbụ mgbe a mụrụ Udenze maọbụ ọgbọ dị? Mba, nna m bụ ajanwanchara ajịrịchara nna m bụ. Ajanwanchara ajịrịchara Udenze bụ. Ka Udenze bụ. Maazị Tewaka, maka ọtọrọ nke mmasị. Ya kọwatọrọ mmasị ya. Ọ dị mma. Anyị eji ajanwancha na ajịrịcha. Ajanwancha na ajịrịcha dị kwa nkọ 1870. 1870 ma emeka anyị cheki ya. Daalụ rinne. Nna gị kedu ihe ị chetara maka ya? Kedu ihe nwere ike ịkọwa maka ya? Dị mmadụ ọ bụ? Nna m bụ ezigbo mmadụ na-eme ikwudelien ekwudegbunya mma. Mụ na-eje ugbo. Gịnị ya ejesi ugbo? Mụ na-abụ na-eje ọ dụrụ ọrụ nne ọ dị ọgbagwo mbele azụrụ nne. Nna m bụ Ogwugwu Chief. Omechi na aka ndị ọcha ma agwụrụ akwụkwọ mgbe ọ na-ejide eki ọsọ ndị ejide eki ndị ọcha gba mgbe ejikpe na ọla mgbe to na ebe bụ Igwedo na ọkụzụ mezie tuwo oke ndị ọcha mgbe ahụ ekpe ikpe nwa na-akwu eze mesie weta eki ahụ ya metara uru na mgbara akwụkwọ mgbe ahụ ma na magburu mma ọ na-egbu oyibo ntikwu mgbe ahụ na ogwuru ozizo n'ogwuru ka m gụọ. Nna m ụmụnne m kwesịrị agụ akwụkwọ. Ọ kwara ka ị gụọ akwụkwọ? M sị na-eje ọrụ. Maka gịnị ka o jiri Sosia bụ nne m ya Igbo onye Epeke ahụ ka m bụrụ onye Igbo ya. Sosia bụ nwoke na ose na-eje ọrụ. Kedu dị onwere ovu iwe eji amali ya? M sị ebe na mali bụ na ọ bụ dị mkpa na-emegbu ya mma na-ekwuru ọra niile. Ọ na-ekwu mmụeri. Ọ na-ekwuru mmụeri okwu. Na-ekwuru mmụeri mgbe ahụ ewudenye. Ikwudeli ọ na-ekwuru mmụeri okwu mgbe ahụ. Ya bụ na nwere ike ọ bụ na ndị mmụ aka ya nwere ike ọ bụ na ọ site n'aka nne ya. Nne ya kwuru mmụeri. Nne ya kwuru okwu. Mmadụ siri ahụ. Onye gwụzi obi. O kwukwuluri nna. Maka na ọ dị ka osisi n'aka ya wa abasasị ya na ndị ọzọ. Amaọbụ maka ya n'ọgịta na ukwudo ma ya na oduru bịara. Anyị na-ekwu n'ebe ọ dị. Anyị na-ekwu eziokwu.
daalụ rinne. Kedu ka ị nwere ike ịkọwara anyị maka obodo gị, onye ebe ka ị bụ? Ama onye Ogwumemmiri bịa n'Igbo abụrụ ama onye iru ọgbọ iru Ogwumemmiri. Na Ugwumme bụ obodo gị n'ime Ụmụeri. Ugwumme bụ kedu ebe ọ pụtara, kedu ebe eji akpụ ya Ugwumme, kedu ebe ebe si? Mmụọ daba ahụ ka Ugwumme bụ. Onye bụ daba ahụ? Daba ahụ bụ nwa mmadụ ka ọ bụ Ụmụeri ndị eri mụrụ ya, ndị eri bụ daba ahụ. Eche m na daba ahụ bụ alụsị. Daba ahụ bụ nna Ụmụeri. Na ọ bụrụ alụsị? Mmadụ ka nna Ụmụeri. Mmadụ ka ọ bụ? Nna bụ nna Ụmụeri. Nya bụ nna Ụmụeri. Nya mụta Ụmụeri bụ daba ahụ. Nya mụta Ụmụeri. Ụmụeri ka esi ebe ahụ na-abụza. Oke, daba ahụ ahụ si Ụmụeri bịa mụta daba ahụ. Oke, ndị Israel bịara ebe a. Ebe a ka esi ewedo. Waa nọdụ. Waa mụta daba ahụ. Daba ahụ waa Musa. Wee sizie Istanbul ebe a gbasa. Ebe a ka ọ gbasa ụmụ Igbo niile. Ibe dị ka ebe a na-ebe. Igbo niile ma obodo niile bụ Igbo. Daba ahụ mụrụ mana. Mụrụ Ụmụeri. To mụrụ akpụ, mụrụ ụdaba, mụrụ Ugwumenu. Nya mụkwụ ọkpụ abụsi Agụleri. Ọ daba ahụ mụrụ. Daba ahụ mụkwụ ya. Daba ahụ mụkwụ. So emesizie wasa. Kedu ebe dị ka obodo emesịrị wasa? Ọbaka obodo Igbo niile gbasara. Gbasara Igbo ya mmaguti Igbo ọnụ. Igbo gbasaziri gbasazie mmaga nri agụụ nri ebe a ga-esi enwere agụụ nri n'ebe. Nri sikwu ebe a? Ebe a ka agụụ adị. Agụụ nri dị ebe a. Agụụ nri dị ebe a. Agụva ibe a na-alụ ọrụ ma agụụ na-edogwe edogwe. Oke, agụva dị ka alụsịba. Ọra ka eji wee mee. Ọ ka dị ebe a. Ọkwụ a na-ama ebe a. Mgbe ka emesịa ihe enwe ike iduga m n'ebe a. Mgbe ọ dị mma, ọ dị mma ka anyị akwakọ ma ka anyị nebegahụ anya n'obibe ma ibe na-abụ ọzọ tupu anyị wee jebe ebe a. Dịka ngị nwee kọwalụ anyị onwe gị, onye ka ị bụ? Ikwugo ofu onye peke Udenze bụ aba gị. Gịnị ka ị na-eme? O nwere ọkwa iji n'Ụmụeri ị na-alụrụ Ụmụeri ma oge njekwa agawa oge m lụrụ mbranchị ya nwere iji ema mgbe mmiri treshara home branch emezi m da maka ama dokwo m na-ejere ogwu uru akpụ mgbere m na-ejede ozi ogwu ma m na-ejede ozi ma adụsị gị bụ alụsị ya na-ejede ozi. Gị na-ejede ozi ọ maka daalụ rinne ka efusi ya.